ọkwa ma ife gbasara ndị Igbo anyị ana m agba mbọ ka m nwere ike maka a na-adụ ụmụazị ọdụ a na-atụnyere ndị okenye alụ na-agwakwa ndị ntorobịa maka 3 groups bụ ife make this world and life anyị nọ na ya. Number 1 bụ ụmụazị, ndị ntorobịa na ndị okenye. Ndị okenye na-represent foundation, then ndị ntorobịa na-represent a current situation, that's the present age, then ụmụazị na-represent the future, eji kpọọ ha the future leaders. Achọrọ m ka m si ebe a wee gwa ndị be anyị okwu maka ọ na-abụ nna afọ ife na-atakasị m anya, anụmanọgharị m werekwa anya okenye fụ anụmekwu maka afọ na-ekwu gị na-egbu okenye mana ekwuo na anụ gị na-egbu nwata. Onye ihi ka mbụ ọkwa ịma mkpọtụ a ndị be anyị na-enye ụfọdụ ka ọ na-abịa enyebe mmadụ ndụmọdụ, ụfọdụ asị na-ekwa poor man na advice rich man. Ọ bụrụ onye ọ na nwere ego nwere uche, onye ka eji sị onye na-akpa ego ọ na-akpa uche. Thinking is a very serious business. Ana m ekwu ya times without number. Kedu ife m na-akọwa? Mkpọtụ ndị be anyị na-ada enye n'ego and the expose ha na-enye ụmụ ha n'ego. Ife niile a mmasị na o bido na social media era, ọ dịrọ bụ na mbụ. Maka oge a na-enwe video CD, enwe ma VHS tape, enwe video machine, ndị ọgaranya dị mana ọsọ na occasion ka ya afụ ha, occasion na-adị rare, wedding eji video wee cover, bịa fụ ọgaranya ahụ ị na-anụ afọ ya. Mana kịta ịpịzi record na camera dị very common. Camera dị na every phone. For that reason, ma ndị na-aba na-eri nri agbanye kamera, a na-eje airport agbanye kamera. Exposing our children to wealth is not the best option. Ọkwefere na-eme ụmụazị expose ha malụ ka property gị ha, mmadụ ife nna ha wọtụ, mmadụ ife nne ha wọtụ, ebe ọ na ị na-eme ife ego ụmụazị ga-afụ ya. O nwekwarụ reverse effect. Si na ọmụnwa gwa gị, I'm talking out of experience. Afụgo m so many rich men iji ụmụ nwoke ịtọ jide ụmụ nwaanyị ha mara ka akụ gị ha. Ọ ife akpata na ọtụtụ ụmụ ọgaranya ada abacha uru mgbe enwebero social media. Maka ife dị n'ụwa bụ inwe ego, ọ bụ na ijiri uche were na-eme ife dị na ya bụ ego ọghọghị afịa. Ife onye nwere ego ọ na-ebe nọ maka na o nwere ego ka ife ji wee mebinarị ya. Ọ dị ka ife dị n'oriri kịta. Oriri na-egbu mmadụ, agụụ na-egbu mmadụ. Ọ na oriri egbughọ gị, agụụ egbuo gị, agụụ egbughọ gị, oriri egbuo gị. Ịfọdụ ife ọ na-adị mmede moderate. Ị na-eri maka na ị nwere ego, ọkwa to your own detriment. Maka onwe ebe ọ ya eruo at the age of 40 or 50. Agwazie gị na plantain na-achara acha, ime dị n'ezi na matras nọ n'ute, ịmadasị na-aṅụ mmanya chacha nọ mmiri, oge a ịfụ na ụwa ga-akpọdo isi na si ife ọna na-adị mma ibe n'oke. Ife nji enye ndụmọdụ a bụ na ọ kaliziri a na-aba na moto egosi fleet of cars, ụmụ ga na-afụ enwe ebe ị na-arụsị ma castle ma estate, ụmụ ga na-afụ a na-eto gị online. Ife dị mma na-ewetakwa anya ukwu nke mbụ. Nke abụọ, ọ ya enye ụmụ gị impression ha ma agbanwuzi mbọ ife ọsọ gị zụcha ha n'akwụkwọ. Afọ na ma ụmụazị na-ekwu after all n'ọnya nwa ya eme ihe rite akụrụba nna ya. I'm telling you the truth. Mana ha eme ya kịta nọ mgbe ịgbadaba na old age. Ị na-awọnda ka efe bata na ụmụazị a chọrọ ịgba mbọ. Nwa ọgaranya abụrụ ọgaranya, ekwugo m ya times that number. Ọ nọ ka ebe a nwanne ya nwoke Obi Kubana na-eme ife na Abuja, ọ na-eme klọb achụpụrụ. Ọkwa unu fụrụ no elders, the 6 siblings bụcha ndị okenye, ọ bụrụ ụmụazị. Mana akụnụba nna ha sọsọ that property bụ ife ekwere ha wee manage. After few years nna ha nwụrụ, unu afụrụ ife nna akọwa. Nke a bụkwa ndị okenye ka ezi maka ụmụazị nọ na under 20s, teenagers, ndị 20 something. Ewe ma na nna ha bụ billionaire, multi-billionaire, na-agụ ya na high life. Ife ndị a dịbara ugbo, you can let them know few things, ife ndị ọzọ adị na documents. Mana adasị na-akpọ ha eje na every site. Ebe ọ na ị na-agha ego ha so na-afụ the video, o nwekwara ife ọ na-ekreti maka na ọ na-ewu na-ata agbara nwa ya na-ene anya n'ọnụ. Ife mmadụ okwu okwukwute ife dị ya mma omife eme uche ya. Alụ ka mma atụta, ife anyị na-eme bụ ka ọ dị mma onye ihi ka mbụ. Okenye ọnwụna na-abụ ọ na-ekwu okwu, ọ na-abụ ọnụ mmiri na tupu ọnụ mmiri ọ bụpụrụ aka ife okwuru emezuo. Ọkwanụ ka ọ ra m n'ọnụ. Ife anyị na-emebu ka echi kata mma. We have lost this generation. Ife anyị na-emezi kịta bụ damage control. Aha m brother Paul Chigbo. Ọ bụ na ife azụrụ iji wee gbaziri ndị be gị isi na ya wee mụta ife zisa ihe onyonyo a ka emesịa.